na ụmụnne daalụnụ ka eke unu mee. Taa mma akọwa ka esi create Gmail account. Gmail amala ezigbo mma maka na ndị chọọ ịbụ YouTuber ị ga-enwekwa Gmail. Ọ bịa ka eji create YouTube a inwe enye ibugolu YouTuber. Ya bụ kedu ndị chọọ ịbụ YouTubers bịa na ebe a ka anyị gụọ 1 wee gụọ 2. Ebe a ka ọ na-ebido. Ọ bụ YouTube account, ọ bụkwa mail, eji echeki mail, eji a comment, eji a subscribe. Ịma ihe nji chọọ ime. Onwe ndị si na fa mara subscribe, onwe ndị si na fa mara ka ezi ihe bụ YouTube, ịmago ka esi eme ya. Bụ agụọ 1 wee gụba 2. Mbọsị ọzọ anyị ga-emezi ka esi a subscribe, ka esi eji a comment kwa, ka esi eji emeghe YouTube, create YouTube channel. Ọ bụ ya ka anyị ga-eme mgbe ọzọ. Na-ene anya ka anyị gaba, ka anyị gaa, anyị bido. Ọkwa unu fulia, anyị ga-create Gmail account. Onwe ndị enwere Gmail, ọ bụ sọsọ Yahoo kafanwe. Ị ga-enwe mail ndị ọzọ nke ọbụla so gị nwee, mana ị ga-enwekwa Gmail a. Gmail a dị mkpa maka YouTube. Ọ bụ ya ka eji eme YouTube, ọ bụ ya ka eji eme Google account. Ọ dị ezigbo mkpa. Ya bụ ịbịa na Google, n'afụ Google chee ka ngosi unu. Ọkwa unu fụrụ ya. Na-ene anya ka unu fee ọfụma. Na-ene anya ifuru ya create Gmail account. Create Gmail account. Ebe a ka ị ga-eklik. Iklik enye ọpụta. Ọkwa unu fụrụ na create Gmail account apụtago. Anyị na-eme ka ndị mmadụ wee mata nekwa ihe a na-achọ ime. Na-enekwe n'anya unu afụlia. Ọ dị mma ka onye ọbụla na-eme ihe. Anyị sizi na anyị ga na-akụzi ihe dị iche iche na peji anyị a. Ọ ka mma inye mmadụ gịnị ka esi egbu azụ karịa inyebi azụ. Ya bụ anyị ga na-akụzi maka ọlụ, ka esi achọta ọlụ, ka unu jiri aka unu na-eme ihe ụfọdụ. Na-enye unu fụrụ ihe okwu. Create a Gmail account. To sign up for Gmail, create a Google account. You can use the username and password to sign in the Gmail and other Google products such as YouTube. If you get inwe Gmail, inwego YouTube, Google Play and Google Drive. If we are sign up for Gmail account, ọ ga-agwa gị ihe niile. Ị na-agụ ya, ị ga-afụ na ị ga-aghọta ihe niile ọ na-ekwu. Mana ebe a na-acha mmemme unu fụrụ ya ka nchisa anya. Ebe a ka ị ga-ebido. Ebe nke a ka ị ga-ebido ka ị kliki enye. Ị kliki enye kịta obulu gị baba ibido. O bupụtego gị ihe niile. Ọ fịara arụ. Ọkwa ifu na o bupụtego gị ihe niile ebe ị ga-efilu. Ifuru ya nke a bụ name, last name, nke a bụ username. So ị ga-ebidozie tinyebe ya. Ị ga-ebido denyebe afa gị ebe a. Ka anyị bido debe nnenne. Ide nnenne afa gị, ide afa nna gị. Onye nze. Nnenne onye nze. Username bụ ya bụ password. O wetagokwali gị suggestion. O degolu gị nnenne onye nze. So ị nwekwa ike iwelie ifu gị. Ọ nwekwa mma. O suggest golu gị ebe a. Ọ bụrụ na ị laikiri ihe o suggestili gị, ihe ị ga-eme bụ ifichapụ ya. Itinye kọzọ ebe a, ifichapụ ya. Ya ifichapụ ya, dee ihe ịchọ ifu gị. Mana ọ dị mma. Ihe ibu afa gị dị mma. Ya bụ email gị mbụ afa gị dị mma. O dekwelie nnenne onye nze. Ka ndekwie ka o si dee nye onye nze @gmail.com. So ọ bara ụlọ iji chọba. Maka ije chọba onwe ike ọ bụrụ na ewegolie. You can use letter, number and periods. Ifu gị
so available ọ dị available onwe afọ ị ga-etinye ọ dịrị available mana ọ dị available nne onye nze onwe ike maka na ihe a bụ 2013 ka m merelie so enwe ike add kwa 2023 add kwa ya na idepụta ya n'akwụkwọ ihe ọbụla ị na-eme ị na-edepụta n'akwụkwọ na ị ga-enwe diary gị ifuru ihe dịchicha available ma nne ịchọkwa iwepụ ihe a maka ọ dịrị gị available ihe a nne onye ọ si nọọ onye nze nne onye nze 8 onye nze nne ya short ka m nwere nke ka anyị gaba aga so ịgbadata ana ọ sị gị tinye paswọọdụ itinyebenu ka anyị tinye paswọọdụ anyị na-etinye paswọọdụ idekwe ọ sị gị confirm onye imekwa imenye ifuru etinyechego m ya ị ga-etinye ọbụla ofu ụdị ọ ya ajụ ọcha red ibidokwa n'isi ya bụ onwe ndị na-asị na paji nọmba emeghe email na-asị Facebook ma ụmụ ihe na-asị ọ bụ email ka iji gaa na-eme ọtụtụ ihe ne ibi ebe a iklikie next o butezie gị ebe a o sị gị tinye telefon nọmba ị kwesịrị ntinye telefon nọmba ọ dị mkpa ebe a ka ị ga-etinyezi telefon nọmba itinyezie nye 074 ka ezi ọ na-agazikwa itinye kọzọ etinyego m telefon nọmba mana enwenye m enu maka achọrọ m ka onye ọbụla fụ personal nọmba m maka ndị mmadụ ga-ebido kpọba m etinyego m den ọ sị gị tinye recovering address optional ọ dịkwa optional so ịchọ m itinye na inwe ike itinyezie yahoo mail gị maka ọ dị mkpa asị gị na o nwee ihe na-eme na achọrọ something evidence so inwe ike ịchọ m itinye na so ka anyị mmagha anya itinye date of birth gị January day itinye ofu day ka ezide ya ide January 24 ide 24 onye abụ ye egizi ide ye edego ye then genders itinye gender ifria female ide female gender female oke itinyezie na ịbụ nwaanyị gender ifria ime next ifria maka na itinyeli telefon nọmba ọ ya asị na ọ ga-esendili gị koodu itinye telefon nọmba ọ ya etinyeli gị koodu na telefon nọmba gị ahụ so ihe asị ya send ifuru o nwekwe not now mana ịchọ isi ya send ọ ya esendili gị iwelie bịa tinyekwa anya o sendigolu m koodu o sendili m ya na fonu m bịa tinye ebe a ihe asịzi gịnị verify unu afụgo na ihe o bupụta kịta if you like you can add your telephone number ifuru ya addgonu m telephone number for example your number will be used to recover video call you get receive video call and messages all dịkwa optional so if you like so all the optional ifuru ebe a optional you na-afụ ya optional all the optional so inwe ike skip ime ọ bụ isi I am in so skip godi ka agabagodi aga nekwa ihe ọzọ o bupụta
step by step ihe ị ga-agacha iflia. You can change your setting anytime. Ifria o dechegolu gị ụmụ ihe ị ga na-enekeli anya bụ na highlighted one na next ime next. Osi select option. Okay, onwere option select, so osi mu select here options. So me select choose personalization setting. So ị ga choose ofu ya ka m mere ọjụ ọkwezi aga n'iru. So ị ga select ofu ka m select ya nke manual personalization. Ifria imechezie ime next ka ihe na-agazi. Yes, ọbịago. So ifrom ihe a ọ bịala gị, so ị ga-echuzukwe mma echuzu nke akwa keep until I delete manually. I clickzie ị na-aga next ị na-eklik ị ga na-eklik ni keep activity inwe ọ sị gị keep activity 36 months and manual delete anytime. So ị ga na ịchọkwa isi don't save any YouTube history in my account. Inwe ike isi ide nke nọmba 2 ide enye option. So ị na-agakwa ị ga-agalide ọ ga-ebupụta gị ihe elu 5 ị na-echuzukwe ị na-agụ what data is used for. Ọ na-akọwa gị ihe a bụ nkọwa ka ọ na-akọwa gị ị na-agụ ya ka ị wee mara ọ dịkwa mkpa na ịgụrụ ihe niile a ihe kliki ofu over 3 ka ọ nọ step. So ime nke a ị na-agakwa ime next. Ọ ya na-ajụ gị ajụjụ 4/5. Choose whether you want occasional reminders to take a privacy check and review key privacy setting. Ọ na-ajụ gị icheki ya na isi yes imezie nya next kwa ifuru ya next o megokweli gị ị na-agazi osi gị confirm ọnya o bupụta gị terms and condition a ọ na-adịkwa mkpa ọgụgụ ịnọlụ na-agụ ya ifuru ya ka o juru ebe niile ị na-agụ ya ka ị wee ghọta ihe ekwe na-akụ. Igulidi ilute ebe ime agri. Ụfọdụ a na-akwa agụ fa just click ya agri. So ọ dị mkpa na ịgụrụ ya kịta agụchago m mme agri. Ifuru ya ọ na file load ka o load chegokwe o nwee ike ọ sị gị continue in one. Ihe asigodi continue in a new Chrome profile. Ihe asigodi no ka ị wee mara ihe ị na-eme. So o bupụtagokweli gị ebe a bụ create go ifu gị na page gị odega afa gị ebe a welcome nne onye nze odegi. So ifuru home page gị ebe a na-eya home page na home gị ọkwa ifu na create chegie ihe a bụ Google account nyara m Gmail ka ime n'ofu mme. Ịchọzi ije na mail ikliki ebe a ifuru ebe a na-ekozo anya ka ọ na-agagharị
na Gmail ikliki enyi ọ ga-ebu gị bịazi na ya mail. O bugolu gị bịa na ya mail kịta. So you choose one option, allow features in Gmail, chat and meet. So itinye na yes, continue with smart feature. Click enyi. Next. O bupụtakwa gị, ị na-agakwa, ị na-eklik kwa ifuru ya done. Click ebe a done. Ifu gị ya na create chegị n'ezi ihe gị ebe a na Gmail god empty, o nwere ihe dị anya. Ifulia name Gmail gị na Gmail gị ebe a. Ịchọzi ide akwụkwọ compose na compose ebe a. Ihe a bụ compose, nke a bụ inbox, sent box. Isendielu mmadụ ịchọbịa ebe a. Ịchọzi ya nke mmadụ sendil gị, o nwebere onye sendil gị ihe, sọsọ Gmail sendil gị. Klik enyi ifuru ya na-enye nne finish setting up your account. Ị ka ga-abịakwa emechekwa ibia ọzọ na-ese eticha ụmụ ya ifuru settings a, mana imego the basic. So ebe a ị nwekwa ike itinye picture gị. Then ihe ị ga-emekwa ọzọ bụ ka ihe ị ga-eme ọzọ, ịchọ idelu mmadụ edemede ifuru ya na inwe ike idelu ndị Igbo class word edemede. Tonye dị ebe a, too Igbo class word ifuru ya. So itinye kozo tonye ide Igbo class word Igbo. at gmail.com. Ifuru ya ọpụtagokwu dili sef. Ifuru logo anyị, iklik enyi, ime enye subject, idelie. O nwere ike yara ede subject maọbụ ide I am, ide ebe just imelie hi I am new. Ịdị new na gịnị na Gmail. Isi I am new. Chekwelu new here. Itinye full stop ihe ahụ nwee ike pụọ, maka ọ dị smart. O nwere smart feature. So ị na-ede ihe, ọ na-edepụta gị ya. So imechezie easy switch signature display, just bịa tinyeli enye ebe a send, ọ ga-aga kịta. So itinyego send, ọnya bụ na ị create go email. Ihe a ka ị ga-eji nwee emeghe YouTube account, Google account, Gmail account, all in one place. So asịzịa gị subscribe, ihe a ka eji a subscribe. Asị gị ọ bụrụ na ị nwere Gmail, ihe radị na kọmentị mụ na YouTube, maka ibe ịkọmentị ọ sị gị sign in, itinye password gị, itinye username gị, tinye password gị, nwee ike kọmentị elu mmadụ na gịnị na YouTube. So next step anyị ga-abụzi
ka esi a subscribe, how to subscribe. Ọ ga-abụ our next step. So ka anyị mechizie nke taa. Unu afụgie. Ndewonu ndị be anyị. Ka emesịa. Unu afụgie ka anyị si wee create enyo. Ọ fịara arụ. Ọ dịkwa izi, ya dịkalicha n'izi, even ọ ka ihe a izi yahoo mail ọ ka ya izi. Mana ndị be anyị na-enwekeli yahoo. Ihe enwe email na bụ inwe ihe ọzọ ma outlook ma ndị ọzọkwa ma ka ezi afafa ya bụ outlook, nwekwe yahoo, inwekwe ji ọbịa bụ google account, ọbịa bụ youtube account, ọbịa ka eji a subscribe, ọbịa ka eji a comment na youtube. Ị nwere yara comment nwụ na youtube, yara subscribe nwụrụ mmadụ maka ihe njibịa mebie. Ọ bụ maka ndị be anyị si subscribe ọla anyị. Ụfọdụ si na fa mara anyị ya. Ọ bụrụ ihe njọ na ịmara anyị ya, maka a sị na ikwu amaghị ibe ezie. Anyị ga na-amụ ihe kwa mbọsị. Ihe adị open to ịmụ ihe, ị na-amụta, maka a sị na ada amụcha ihe ụwa amụcha. Ịdị open to mmụ ihe, ị na-amụta. Ọ sị anya bụrụ ihe opekete mpe ịmara ya, ụta adịrọlụ gị maka ịmara ya ma ọ bụ na ịmara ya. A sịrị onye ọbụla kwete ka ọra ka a ghara ibu ya wee gaba ama bughe anya ama nna ya. Ya bụ ọ na-adịkwa mma mụnwa amara ihe mma asịkwa gị na m amara, mana o nwere onye na-abụ ọ mara ihe ọ na-eme ifele ọ dịka o kwesịrị ime. Ị kwesịrị ịmụ ya maka ịma mmachi ihe niile n'ụwa ada amachi ihe, mana ife opportunity ịmụta ihe itinye na nke ịmara ị na-alị. Ọ ka ndị ọcha si eme. Ya bụ ụwa bụ kọleji ka anyị mụta ihe. Daalụnụ ndị be anyị. Unu mụta ya, mbọsị ọzọ anyị ga-abịakwa maka anyị mụta ihe a kịta. Anyị ga-eji bịa kụzikwelu unu ka esi a subscribe, kụzikwelu unu ka esi emeghe YouTube channel, kụzikwelu unu ka esi eji a kọmentị na YouTube channel, ma ụmụ ihe ndị ọzọ eji eme google account. Ọ bụ ya bụ google, ọ bụ 3 in 1. Gmail bụ 3 in 1. Ya bụ o kwesịrị ka onye ọbụla nwee enyi. Inwerie n'ezie atụpụgola ọkpụkpụ nkịta ọkpụkpụ anụ n'ilo. Ọgụ bụziala ọgụ ya na ụmụ ndị mmụọ. Daalụnụ ndị be anyị, ka emesịa.